onwe ife na-ewe m iwe n'ife a unu bụ ụmụ anụmanụ na-emegheli na-ekekwa ntị ịchọrọ ịnụ ọsịsọ ma ịbata obodo a igekwa na ndị ochie ntị igekwa na ndị ochie ntị ọkwa ndị ma na nwaanyị ya na ya na-abụbenye gị bọtụ nwaanyị echigie dice nwaanyị echigie ọnụ na anị nwaanyị emege 30 mee 40 ma gị nwa bụ onye ọfụ ọ ya sị hei nwanne nke ịbata na-agbadokwa anya ahụ ife ya emekwa na-abụ ịchọkwa nwaanyị ọkwa nwaanyị bụ ọlụ ebe a ọkwa nwaanyị bụ ọlụ ife niile a na-alụkwa ebe ọkwa nwaanyị ọkwa ID onye na-akọghịli ife a enwekwa ID ife na akwụkwọ nwekwe nke o ji nwaanyị wee mee o wee na-asa gị isi ka isi ofe wee lena onwe ndị ji nwaanyị wee mee ID onwe ndị ji nwaanyị mee ID mana fa na-akwa ekwu okwu ekwusi ike si gị jee mee ID gị nwee nwaanyị mee ID because fama ifefa na-afụ mana ifo ndị agba aka ali enu nọ na streeti ndị ochie na-enwe ifefa pasta inwezi onye ọfụ obianụ omenụdị ka onye be ya advice ya esi wee jee ba n'ini gị na 6 feet gị ọbịazie ka ilinazia na klọb fa ndị elena n'ikpu ụmụ nwaanyị yes ka iyara ịna n'iyi ka ịkafa mma fa sabazia isi si gị si na ọkwa ID o ọkwa nwaanyị o just jekwe chọọ nwaanyị ọkwa ijide nwaanyị ka ị nọrọ ọfụma ka ị wee soro wee naa n'iyi ọ na ndị nwa bịakwuru ọfụ ntị fanara anụ ife ntị adịlọ ntị anụrụ na side fa fesolukwa falena ọsaba gị isi si na ọkwa ID ọkwa nwaanyị kawakwalụ ka ije gụrụ nke gị o nkewa then ọkwa ị na-ege ntị ọ chọ ka isoro wee na n'iyi maka na ndị nke anụnwa ji nwaanyị wee nweta ID fada ekwukebe okwu ha ya denye data advice ha because na fama ife fa fụrụ fa ya chọ ka efia nọ ndị nke a ofeke anọ na site nwe fefa pasta ndị ochie eli gba aka nwekwa ifefachi a na-asa ka ya na-asị ọbịazịa ka o bunye ya uche si jezie elina maka na ọma na ọlịnago uche bụ na isoro elina n'ihe beta your life na nke gị ga-aka mma o wee bie iwe ọchọkwa isi wee wolia ike ije lina ka gị na ya na-abụ nọrọzie na the same group ka unu nọ na the same WhatsApp group ọsaba ya isi si na ọkwa nwaanyị ka ibu ọrụ ọkwa nwaanyị bụ ọrụ ka ijezi ka ife na-emezi gị chọọ nwaanyị na chọọ nwaanyị ka ikuchie ka i wee nweta ID na ọfụ ife a na-arụzi na o nwekwe nke o nwere ọkwa ofeke ọ na-agụkwa n'iyi onye na-agwa ife akụgokwe 25 years or 30 ọfụ gị ọ dịka ya sị na ị nwere bright future chọọ ka ụkọ ka o sonye ya isi n'ọfịa ije gebie ntị igebie ntị iwee fukwuo ka nyanwa ọ kachazi na ndị ọfụ nwa anapụ ozi anụ ntị na ọfụ nwa mekarịsị mana ịmara ife onye ochie chọọ ịgwa ya okwu access godo onye ochie ya be starting from kedu ebe obi kedu ife ọ na-alụ kedu ife o mepụtago na Naịjirịa kedu akwụkwọ obodo oji kedu ife meli onye ochie ọ bụ ife ya ege ma ọ bụ na isi gbakọrọ ọnụ isi zuru ezu i access ye wee nwetasi odosi before iwe mara ife inwe ike isi ya na advice o enye because na imere otu a isole na n'iyi isole eme gịnị isole efuo ka o si wee efu because ife ọbụbụ efu ndị elileli ụmụ anụmanụ le na ikpu nwaanyị obodo isi otu a le na akọsịa akọghị ntị ọ dịkwa